Step into a place and you are asked what is your name. Now in Igbo language, how you will answer that question is Ndewo. Aham bu Chinwoke Chinaza. Welcome back to Learn Igbo with Naza, a place where language meets culture. So today we're going to be looking at basic introductions in Igbo language. Now we're going to be talking about how to say your name. We're going to be looking at how to say your state of origin, your age, how to talk about what you do, like your occupation, how to talk about your family, like are you the first child, the second child, your likes, your interests, your goals, like lots of it. And all these things, we're going to talk about them in Igbo language. I know you're excited, right? Yes, I am too. So don't forget to like, share, subscribe, comment, and be a part of this amazing family. All right, let's get down to the main business. So you step into a place and you are asked what is your name. Now in Igbo language, how you will answer that question is Ndewo. Aham bu Chinwoke Chinaza. Now Ndewo literally means hello or well done or thank you. So Ndewo Aham bu Chinwoke Chinaza. It means hello, well done, thank you. My name is Chinwoke Chinaza. Now you can insert your name where Chinwoke Chinaza is. Ndewo Aham bu John Phillips. Ndewo Aham bu Adanna Uchechi. Ndewo Aham bu Chikwado Jeremiah. So that is your name. You fix in whatever your name is there. Ndewo Aham bu, then your name. Let's try it. Want to go? Ndewo Aham bu. Fix your name there. Let's do one to go. Ndewo Aham bu Chinwoke Chinaza. Well done. Now the next one is your state of origin. Now you can say Abum onye Abia State. Abum onye Abia State. Now that means I am from Abia State. Abum onye Abia State. Now this can also be said as Esim Abia State. Esim Abia State. So it's either you say Abum onye Abia State or you say Esim Abia State. Now let's try it. Want to go? Abum onye Abia State. Now fixing the state you're coming from. Abum onye Enugu State. Abum onye Anambra State. Or you can say Esim Anambra State. Esim Enugu State. Let's try it. Want to go? Well done. Now when you want to talk about your age, you can say Adim afọ iri abụọ. Adim afọ iri abụọ. Now you are going to fix in the number of years that you are. Let's say you are 30 years old. You're not going to say Adim afọ iri atọ. I am 30 years old. Adim afọ iri abụọ. I am 20 years old. Adim afọ iri. I am 10 years old. Adim afọ iri abụọ na atọ. I am 23 years old. Adim afọ iri abụọ na itoolu. I am 29 years old. So you fix in the number of years that you are by saying Adim and the number of years. Now let's try it. Want to go? Adim afọ iri atọ. That's good. Now if you don't know the numbers, go check out the videos on numbers so that you can know the exact number that you will add to your years. So check out our videos on numbers and say your age in Igbo language. Now if you're a student in the university and you want to tell them, you can say Abum nwata akwụkwọ na mahadum. Abum nwata akwụkwọ na mahadum. Now this means that I am a student in the university. Abum nwata akwụkwọ na mahadum. Now if you are a student in the secondary school, you can say Abum nwata akwụkwọ na secondary. Abum nwata akwụkwọ na ọta akara, which means I am a word in the nursery.
Abụ m nwata akwụkwọ na mahadum. I am a student in the university. Ana m ahụ maka ndụ na ahụ isi ike basically means I study health. Ana m ahụ maka ndụ na ahụ isi ike. So I look into the well-being of others. I look into life, general life and well-being. Okay? Ana m ahụ maka ndụ na ahụ isi ike. Now this is like giving an additional information to what you study exactly. So ana m ahụ, like I see to life and goodness or life and good health. Okay, so abụ m nwata akwụkwọ na mahadum. I am a student in mahadum in university. Ana m ahụ maka ndụ na ahụ isi ike. I study health. I see to life and good health. Okay, so let's try on to go. Abụ m nwata akwụkwọ na mahadum. Okay, abụ m nwata akwụkwọ na mahadum. Let's say it together. I want to go. Abụ m nwata akwụkwọ na mahadum. Ana m ahụ maka ndụ na ahụ isi ike. Ana m ahụ maka ndụ na ahụ isi ike. Well done. Now you're not a student and you work. You can now say abụ m onye nkuzi if you're a teacher. So that abụ m onye nkuzi means I am a teacher. Okay? Now if you're a doctor, you can say abụ m dibịa bekee. That's like a doctor. Abụ m dibịa bekee. Abụ m onye nkuzi, I am a teacher. You can now go further to say abụ m onye nkuzi Igbo to tell the exact thing you teach. Ana m akụzi Igbo na mahadum dị na Ikotepene. I teach Igbo in the university in Ikotepene. I teach Igbo in the university in Ikotepene. Ana m akụzi Igbo na mahadum dị na Ikotepene. Abụ m onye nkuzi Igbo. Abụ m onye nkuzi Igbo. Ana m akụzi Igbo na mahadum dị na Ikotepene. Let's try to put in your occupation in it. Abụ m onye nkuzi Igbo. Ana m akụzi na mahadum dị na Ikotepene. Abụ m onye ọrụ aka. Abụ m onye ọrụ aka. That means I'm an entrepreneur. Abụ m onye ọrụ aka. Abụ m dibịa bekee. I'm a medical doctor. Ana m arụ n'ụlọ ọgwụ dị na Aba. I work at the hospital in Aba. Okay? Abụ m onye nkuzi Igbo. Ana m akụzi na mahadum dị na Ikotepene. Now insert what you do in that section. Okay? Now the next one. If you want to go further to tell them how many you are in your family, you can now say anyị dị ụmụ anọ nke nne na nna m mụrụ. Anyị dị ụmụ anọ nke nne na nna m mụrụ. So it's like we are 4 that our parents give birth to. So if you guys are more than 4 in your family, you can say, if you guys are 5, you can say anyị dị ụmụ ise nke nne na nna m mụrụ. If you don't know your numbers, please check out our video on numbers and you will flow very well, okay? Anyị dị ụmụ abụọ nke nne na nna m mụrụ. It's like we are 2 children that our parents give birth to. Anyị dị ụmụ iri na abụọ nke nne na nna m mụrụ. We are 12 children that our parents give birth to. So you're going to say that, you're just going to fix in the exact number that you guys are in your family, okay? Anyị dị ụmụ atọ nke nne na nna m mụrụ. We are 3 children that our parents give birth to. Now let's try it together. And I want you to insert the number of children you have in your family. Let's go. Want to go. Anyị dị ụmụ anọ nke nne na nna m mụrụ. Well done. Now, if you want to go further to tell them you are the first child, the second child, the last child, and all that. Now, for the first child, you can say, abụ m nwa nke mbụ n'ezinụlọ.
Abum nwa nke mbụ n'ezinụlọ. Abum nwa nke mbụ n'ezinụlọ. It means I am the first child in the family. Okay. Now, if you are the second child, abum nwa nke abụọ n'ezinụlọ. I'm the second child in the family. Abum nwa nke iri n'ezinụlọ. I'm the 10th child in the family. So you use that pattern and insert the exact number of child you are in the family. If you are the fourth, you can say abum nwa nke anọ n'ezinụlọ. Okay. But if you want to be specific that you are the first son or the first daughter, you can say abum ada n'ezinụlọ. That means I am the first daughter in the family. Abum ada n'ezinụlọ. I am the first daughter in the family. Abum ọkpara n'ezinụlọ. I am the first son of the family or in the family. Abum ọkpara n'ezinụlọ. I am the first son in the family. Now you can also hear something like abum diokpara n'ezinụlọ. Abum diokpara n'ezinụlọ. It also means the same thing. I am the first son of the family. So it's either you say abum ọkpara n'ezinụlọ or you say abum diokpara n'ezinụlọ. So if you are the first daughter, abum ada n'ezinụlọ. For the first son, abum diokpara n'ezinụlọ. Alright? Now coming down to your likes. If you're somebody that likes listening to songs, you can say ahụrụ egwu n'anya. Ahụrụ egwu n'anya. It means I love songs. I love listening to songs, okay? Ahụrụ egwu n'anya. I love songs. If you also love traveling, you can also say ime njem na-amasịkwa m. Ime njem na-amasịkwa m, which means I also love traveling or I also like traveling. So ahụrụ egwu n'anya. Now whatever you like, you can insert it there. Ahụrụ ịgụ akwụkwọ n'anya. Ahụrụ ịgụ akwụkwọ n'anya, which means that I love reading. Ahụrụ ịgụ akwụkwọ n'anya. Ime njem na-amasịkwa m. I also like traveling. Ime njem na-amasịkwa m. Can we say it together? Ahụrụ egwu n'anya. Ahụrụ egwu n'anya. Ime njem na-amasịkwa m. Now try to insert what you love in that section. Ahụrụ Chineke n'anya. Ahụrụ Chineke n'anya. Ife ya na-amasịkwa m. I love God and also love worshiping Him. Ahụrụ Chineke n'anya. Ife ya na-amasịkwa m. Let's try it one to go. Ahụrụ egwu n'anya. Ime njem na-amasịkwa m. Well done. Now coming to your dreams and aspiration, you can now say nrọ m bụ ime ka ụmụ Igbo niile mụta otu esi asụ na ede asụsụ Igbo. Now if your dream is that all Igbo children learn how to write and speak Igbo language, you can say this. Nrọ m bụ, my dream is ime ka ụmụ Igbo niile, to make all Igbo children mụta etu esi, learn how to asụ na ede asụsụ Igbo, speak and write Igbo language. Nrọ m bụ ime ka ụmụ Igbo niile mụta otu esi ede na asụ asụsụ Igbo. Nrọ m bụ ime ka ụmụ Igbo niile mụta etu esi asụ na ede asụsụ Igbo. Can we try it? Good. Nrọ m bụ ime ka ụmụ Igbo niile mụta etu esi asụ na ede asụsụ Igbo. Let's try it one more time. Want to go? Nrọ m bụ ime ka ụmụ Igbo niile mụta etu esi asụ na ede asụsụ Igbo. One more time. Nrọ m bụ ime ka ụmụ Igbo niile mụta etu esi asụ
na ede asụsụ Igbo. Well done. Now you can add whatever your dream is in that section. Nrombo ịga obodo oyibo. My dream is to travel out. Nrombo ịrụ ọrụ dị mma. My dream is to do a job that is good or do a work that is good. Okay? Nrombo. You insert your dream in it. Alright? Now let's try out the dream of making sure that every child in Igbo speaks Igbo language. Now let's try. I want to go. Nrombo ime ka ụmụ Igbo niile mụta etu esi asụ na ede asụsụ Igbo. Well done. You're doing so well. Now, if you are done introducing yourself and you also want the person to introduce themselves too, you can say Dalo biko gwa anyị gbasara gị. So that is like, thank you. Please, can you tell us about yourself? Dalo biko gwa anyị gbasara gị. Let's say it together. I want to go. Dalo biko gwa anyị gbasara gị. Can we try it again? Dalo biko gwa anyị gbasara gị. Well done. So I want you to go through it over and over again. I want you to master how to make basic introductions in Igbo language. In the comment section, tell me what your dreams are in Igbo language, and also tell me how to say your name in Igbo language. Ngwana guys, bye.